Ọ dị n'ofu mbọsị, otu nwaanyị bi naanị ya n'ofu obodo tere ezigbo aka. Ọ nọ sọsọ naanị ya kemgbe di ya nwụchara. Ọ na-agụ ya agụụ oge ọbụla ịmụta nwa. N'ikpeazụ, o nwere nke ọ mụtara. Ofu mbọsị, o chekwuru enyi ya onye bụ amoosu. O nwere mkpụrụ amoosu ahụ nyere ya. Gwa ya ka ọ nachi ebe ya kọnye ya. Nwaanyị ahụ mere dịka esi wee gwa ya. Ka o ruru echi ya, ọmarịcha akwụkwọ buputere.